okwe ngwa ngwa na-ekweta ihe ụta, ọjụ ngwa ngwa na-ajụkwa ihe ụta. Gịnwa bụ inwe ntorobịa bịa ka ndụ gị ndụmọdụ, maka na ndị be anyị sị na ọ bụ mmọnwụ na-amaghị oke ana ka mmiri na-ama. Ojuje mmọnwụ adịrọkwanụ ka ọnụ na mmọnwụ. Ọ bụrụ na alụ anụ nwata agwụ ọmakpunega na dibịa, ọ bụrụ na ochie dibịa nwa ofeke eburu ekete tigharịba, tupu ijee na nke dibịa ka dibịa gwọrọ gị ọgwụ, maka na o nwere ka ụbọchị si wee dị. Irue na nke dibịa si anyị dibịa na o nwere ka etu ụbọchị si wee dịrị m. Dibịa wee mee gịnị? Wee suwere gị ọgwụ, na-agwọrọ gị ọgwụ, gwọchara gị ọgwụ. Nwanne m si ihe nwere ike ịjụ ndị a dibịa, jụọrọ ya the content of ọgwụ a ọgwụ ọrụ gị, jụọrọ ya ihe ọgwụ a na-eri na ihe ọgwụ a na-asọ, jụọrọ ya na ọ bụrụ na achọọ dike na ngwuru afọ dike, kedu ihe a ga-eme maka ọgwụ a. Nke ịbụa, gị nwa bụ nwa ntorobịa na-eji ebukete alụnsị na-edosa na be gị, ibute mmụọ dị iche iche na-edowe na be gị. Ikekwe ị na-egburu ha ebiri, ị na-egburu ha ewu, ị na-egburu ha efi, ichekwudowe na ọ bụ ebe ahụ ka a ga-esi wee bunye gị ego. Nwanne m, you are making the great mistake. Agwara m gị sị gị na alụnsị anaghị ebunye mmadụ ego, alụnsị anaghị egbu onye aka ya dị ọcha. Alụnsị bụ nchekwaba ka ọ na-echekwaba, ọ na-agbaziri ma na-edu ma na-agwa gị na ihe ị ga-eme ka o nwee ike ịdị mma. N'aka nke ịbụa, agwara m gị sị gị na alụnsị na chi ụwa gị na ikenga gị na ezumezu mmụọ gị na ha ji wee bịa ụwa na-edu gị ma na-echekwaba gị ka ihe ike maọbụ ọdachi aghara ime gị. Onye ka m na-agwa gị, some of our people are living in great fear and in bondage. Kedu ihe m ji ekwu ya? Tupu ị na-eje na nke dibịa ka ije kwe nkwa maọbụ ka aba aba, nwanne m, marụkwa ụdị nkwa ị na-ekwe, marụkwa ụdị ebe ị na-aga. Maka gịnị? Okwe ngwa ngwa na-ekwetara onwe ihe ụta, ọjụ ngwa ngwa na-ajụkwara onwe ihe ụta. Ihe m ji ekwu ihe ekwu bụ na ị kwesịrị iji aka gị kọwara onwe gị kedu ihe ọgwụ nwere ike ibutere gị, kedu ihe akara iji wee bịa ụwa nwere ike ibutere gị. Maka na iji na-ekwe nkwa ọ bụrụ ekwu ekwucha aṅụ iyi, ihe ọbụla mezierenụ ịnọ in great fear and in bondage. Chekwudoe na ọ bụ ọgwụ dibịa gwọrọ gị gwụnyere gị nya bụ ihe. Ọ bụgo na o nwere ihe akara iji wee bịa ụwa wetara gị, maọbụ mmadụ chọrọ imelụ gị ọgọ, maọbụ mmadụ chọrọ inye gị connection. Maka na ije na-ekwe nkwa, o nwere shia dibịa na-erite n'aka gị. Maka na ọ bụrụ na iju nya bụ ihe, ịma ihe ga-esochi ya. Ndewo. Ọ mara asụ sụa n'ikwe, ịma ha asụkwanụ sụa na mana o ji ncha awụ ahụ mara onwe. Maka na atụwa inu nkịrịnka nkata, onye tara arụ amarụgo. Ndewo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Igbo bụ Igbo. Emesịa.